Oh, sorry. Them also know Kabiaka for the profile of your younger sister, Mama G. Come back small. Ozuni je mengi ni kuniya nabo. Obra ni nwere mmadụ ọ bụ na nwere ego. Ọ bụ na inwe mmadụ inwe ego isi ga-eme ngini eme ngị ịhụnanya nabo. Film industry. Especially in the Butchapa graduates. Mamoke, Mama. Hey, I'm 80 years. CFR, Madam Nigeria, Madam Of course. For real. The whole world. Mama Gabali. Kete de Politite Nita. Iboki. Ni rock. Imana ne wi de towa. Bi de Awusa akache. Bi hibu bi de towa. O Gabali. Iga dundu.
ada na-aga n'ihu ezigbo mama jidekwe ka eji onye asịrị ka o jide ka o ji bụ ezigbo ihe mmadụ bụ eji karị anyị na-ekele gị asị na ọ na-enye gị today maka ndị glorious thing bụ n'ịmawolu Chineke Okay. Are you okay? Are you okay? I need to 50,000. I support the hand. When on secondary school, I tried to wait. I met my order as since you know more. After that year, I didn't even try to make this thing stand. Even this one, I didn't because I was back even to yesterday. Man, the whole week. Medical outreach last Saturday. The nurses, the doctors, next year will be better than this year. I carry that one. Amen. Come on, what people will join us. As for you, what will you do? They have their one. I can't go share. I put the jam on the basket. Nobody goes to me. DJ for general. DJ for Opurobios Igwe Jenga. Aha bụ Florence Ifesinachi Ozono. Ikpom Dame. I'm a knight in the Anglican Church. Degree in BA administration. Yes. Degree in business management. Azụrụ m asị nwanne m maka m bụcha ada
na-ehụ mama nke anyị so akpọ mkpọra mụ na anya buru as a single teacher mụ na anya buru na ndị be m ojeche emeche kpọrọ akpọ na Lagos be our uncle ọ nọ be our uncle ahụ agbawa sọ Lagos ọ na-ata mkpọkwara mụ na anya buru o sikwa ebe m jeje secondary school mechezie n'ọdị wee mụtawa ọmụrịcha ụmụ ya ka ọ mụtara mụnwa tọrọ mmadụ na-abụ wee sọ nyanwa n'ofu nne n'ofu nna amaghị abụ ọkwa idekwa anya ọkwa na mụ na ya yiri isi ana m na-agba ọsọ n'ụzọ onye nkwa agbọchi mama ji wadechi ọbịbịa mama ji nọ nwanne m nwaanyị bụ ọbụ ndị ahụ anụfọrọ m gịnị eyi ihe eji bara anụfọrọ m gịnị bụ amụrụ m mbụrụ nwaanyị mụ onye nke ọzọ ọ bụrụ nwoke ọnwụhụ amụ onye nke ọzọ ọ bụrụ nwaanyị mụ onye nke ọzọ ọ bụkwara nwaanyị abịa mụta nyanwa ọ bụrụkwa nwaanyị so papa m si anụfọrọ m gịnị n'ọnya bụ ehwa nwere ike aka gụọ onye eho bikọs ọ nọ ịtụkọ ụmụ nwaanyị onye na onye nke a mekwa onye na onye nke ebe onye ọ dabatakwara ọmụtara nwa so ogo ya anụfọrọ m gịnị anyị na-asị ya ndị ji gụọra ụdị ehwa ọsọ anyị hafụ ya mara ya ji gụọ a mụchakwa peshe mama m tụkwara igbe ọzọ wee gbuo nwoke nwoke were bịa maka nwa nwụtabụkwa nwoke nọ nwụrụ amụtakwa onye nke peshe sọrọ mama ji sọrọ ọ bụrụ nwoke ọgụọ eme n'ike eme ihe ụwa n'ike eyi mama m mụrụ anyị 9 yes mana anyị dị 5 ụfọdụrụ maka ịma mgbe ọ bụ amakarịghị ọgwụ ụfọdụ asịghị na ọgba nje ụfọdụ asịghị na ọgba nja so ọgwụkwa akpọ ohu ehwa ịbara oyi tupu ya ahafụ enwere ihe ikwu ikpeazụ a ka ndị mmadụ bidoro na-aghọtakọ ya bụ ihe ya bụ okwu bụ na nwaanyị gịwa bụ onye o metụtara n'ahụ duru na agadaga n'udu mgbe a na-eweghị nwaanyị ka ihe kedu etu ọ dị ka ị na ha etu ọ dị mgbe aha ndị kịta anyị na ha ahụ na a na-ewe ụmụ ihe mgbanwe etu ọ dị ịmaka na mgbe gboo nwoke anọchi ndị onye ka anọchi ihe na nkoro onye ka anọchi nwoke ji afọ ọkwa ya nwụhụkwa nwoke asị gba nwaanyị na ka anụcha ji afụwa o nwere nikine ma a na-akpọ ụmụ nwaanyị mgbe mana enyi m ekwuo na TV mmadụ anụ na dọmshira so o tewe aka eyi so ihe ụmụaka ha ama na agwa eyi taa ha bụrụ ya Chineke eyi ọ bụrụ nke ndị okenye etu kwetakwa ndị okenye ekwukwe ya ihe ọ bụ mana nwaanyị kịta anụnwa bụkwa ihe maka nwaanyị bịa na-elekwete famili ọ ka nọbe di ya na-eche maka famili enye mana nwoke nụtakwa nwaanyị ihe ka ada bụ mami dadi ndị ya echekwa ka ya jebe ndị be ihe ọsịa dadi chọrọ anyị mba achọrọkwa m ka a na-atụfusi ego like that nke ụmụ nwoke ike agwụ nwoke ọ dịghị edisobe nwunye enye ọ dịghị edisobe n'ogwe onye so ọ bịa na-enye nsogbu but mgbe ihe dị ka dakwara nwaanyị abịakwugara ị ga-agwa m afa nke ọ bụla ekwa m bụ Patience ya bụ ndidi
anụfọrọ m gịnị n'ugwu Ọzọkwụ. Ịbịakwa na ihe ahụ m fụtara, ihe ndị oyibo na-akpọ meaning, ịhụ na patience bụ ndidi, and onye a na-agụ ndidi bụ gị dibe ihe. Ma onye gụrụ nwaanyị ndidi bụ ka ị dibe ihe. Ebe a bụ patience si. Ihe nchọpụta nne m na nna m na-edi mgbe ọ bụ na dimkpa fụtara ịnụ nwaanyị, ọ bụ na ihe ọ na-achọ, maka mgbe gboo ihe a na-achọkarị na nwaanyị bụ ka amụta nwa. Ọkwa na nwaanyị amụtaghị nwa, o nyebe ezinụlọ nsogbu maka ọtụtụ ihe. Ihe eji ama na dimkpa bụ ihe eji ama na nwaanyị bụ na ọfụwo ụwa isi. Ndị be anyị sị na mmadụ afụọ ụwa isi, na ọka mmụta nwa ya na ọfụọ ụwa isi. Na ọmụta nwa nwoke bụ onye ka ọnọchie nna anya. Adịkwa abụọ, ha dịkwa ịtọ, ịma na ọnọchie na ọmụ bụ na ya nwa onye ka papa ha dịchakwa ndụ nwụọ nke ihe ezinụlọ ya ka na-azakwa ịhwa ha na-aga n'ifu. Ọ bụkwa na nwa nke nwaanyị ama mbụ nwa o, kama na ọ bụ nke ha na-aka achọ ka ha nweta ọhụma bụ onye ka anọchi nna ya na obu nna anya maọbụ na ọkọrọ nna anya. Enye ya ebe patience si, maka na papa m bụ nna m ugwu a na-arọ nta ka ma mara chief ugwu a na-arọ nta, ọ chịrị ọzọ one ọfụ ugwu. Nsogbu o nwere mgbe ọ bụ na ọmụtaghị nwoke, ọmụkwa ọnwụọ, ma ndị nke nwaanyị na-adị ndụ. O mere ọnụ ọtụtụ ụmụ nwaanyị, ọ na ọtụtụ nwaanyị, mana ihe si eme maka na ya na nwaanyị izizi edishi na mma ike. Ọnụkwa nwaanyị ahụ ọ ka anụ uche na ogbenye ada afọ ebe nwaanyị nke izizi nọ. Ụfọdụ na-asị na ama nọ na ọ ka bịa nata ya bịa gbaa odibo maka ya na isi nwaanyị ka dị na mma. Ewekwa ọjị ha, enweghị ebe anyị na-akpọ iseneje ja, o senejekwe ja, ọ ya nọkọchọchi ya na anata na ọma mbata nwere etiti. O mere ọnụ zuo akụmasị na ọnụ zuru ụmụ nwaanyị ugboro 10, mana ịtọ bụ ekwere nọrọ nke isi nwaanyị. O sobe nke isi nwaanyị na mmechekwa ọnachite azụ, nnakwa ọnachite azụ, okwenye anụ ohu ebe wee mee nna m bịa nụta nne m. Ọkwa nke nwaanyị nke ịbụọ ahụ na-anọ dị m ka ọ gakwara bịa nụta nne m. Nke ịbụọ ịhụ m nke ịbụọ bụ anụfọrọ m gịnị. Anụfọrọ m gịnị, ihe m ji achọ anụfọrọ m gịnị bụ na asụsụ be anyị. Ọkwara ndị Imo achọ anụfọrọ m nnọ, ndị Anambra kacha anụfọrọ m gịnị. Nwere ihe ya ka na-amaghị. Ihe eji gụọ m nke ahụ bụ n'ime ụmụ nwaanyị ịtọ a ọ nọrọ, ndị nke nọdụzịrịnụ nọlas nwaanyị a na ndị nke ọzọ bụ jos na ha bịa na ha, ndị nke nọzas ndị ọ na-anụ anya na ya bụ mmadụ ịtọ. Mmadụ na-abụ nke ọzọ na nke isi nwaanyị jos tụọ ntụ ime na-abụ ọmụkwa ya ọzọ, anụ nwaanyị na-abụ bụ ọmụta bifo nke abụọ. Nke ịbụọ nọ na-ana ọ bụzọ mụọ nwa nwaanyị nke mụ na ya bụtabara ọgbọ. N'ọnwa nwaanyị ahụ mụrụ ọda nọkebe, ọ na-ana ọnakwa ọnata okwenye na ebe okwenye nọ be nna anya. So ọ ya mee ọ bụghị ọnọghị ebe a, mana ọ ya lukwere mgbe ikpeazụ katabala ya tupu ejebe nna m, ma emechakwara ọ ya bụ ya bịa mụtara nwoke ikpeazụ n'ime ụmụ nwoke ịtọ nna m mụrụ. So ọ ya mee papa m mụta ụmụ nwoke ịtọ na-ahụ nwaanyị ịtọ. Oge amụrụ m, maka amụkwara nke izizi ọ bụrụ nwaanyị, mụọ nke ịbụọ na-ahụ nne nke m nwa ọ bụrụ nwoke, mụọ nke ịtọ ọ bụrụ nwaanyị, ọ nọghị n'ọnwụ. Mana mgbe nke nwoke ahụ dị afọ 7 bụ ọnwụ, asị na ọ dị mgba convulsion bịa dọgbue.
ga-amụtazi nke nwaanyị ọzọ ọnwụọ, mụta nwaanyị ọzọ ọnwụọ, mụta nwaanyị ọzọ nke ahụ dịba ndụ, agụọ nke ahụ ọzọ emene. Nwaanyị nke iji mama mụrụ ihe agụrụ abụ ihe na nchi na ihe ụwa shi nchi. Abịazi amụtazi amụnwa, amụkwa m gụọ m ndidi na patience. Ndị ụmụ anyị ndị ọzọ si ma ndị na-amụ ma ndị na-anaghị amụ na ha niile ka bụ na maka na nwaanyị bụ aka mụtara na aka mụtaghị ihe nwa na-achọ. Mana mgbe nke ọzọ nwụrụ, o wutere ọtụtụ ndị mmadụ na Uchenna nwa eche na-amụta na Uchenna eme na ọnọdụ ya ọ dị afọ ịsaa wee nwụ. Onye bụ ejigo maka na ihe ahụ ha kwuru oge ọ mụrụ abịa kwuo ndị jere mataniti bịachi n'ime amụọ mụtakwa ya nwaanyị ọzọ achị nwanne ma ndị na-amụ ma ndị na-anaghị amụ na ha niile bụ na ọ nwaanyị onye nkwere na di enye mụrụ m na mmiri chukwu ndị bụ ụzọ hụ na nkwere bụ ihe gịrị m anụfọrọ m nne anụfọrọ m gịnị ha bụ ndị bebe anyị ọ ndị akachi god parents m ndị mụrụ m mmiri chukwu bụ ihe gịrị m anụfọrọ m gịnị ọ ebe ahụ bụ anị na-ede na ekwa m n'ishal m na-adị shifụta